ndị bụkwa ọnọdụ obi n'ihe nna nwụkpa ka n'uru anọ isi Abuja eje ụnụ na-anata oyibo n'aka nye uru ha na ojido okwu gwara gị agwa mgbe ọ bịa na be nna gị ese na-emerecha na ị ga-esechi Imo steeti ị ga-achịkwa Imo steeti na nso dike ka a na-agwa okwu ihe onye na-eme ka ọka mara anyị ya ọnọdụ obi Chief Barrister Kenneth Udeze ọnọdụ obi ụdịọkụ ịnọ n'obi n'eziokwu nọ n'obi n'ihe nna gị maka onye ya na nna ya dị na mma na-eme ihe sọrọ ya nwa Chukwu Kenneth Nwụkpaka ekene onye ọ mara sị ike ekene abụ ya ncha oge jụrụ gị eriri a na-ewere azọkọ ụgwọ ihe onye na-eme ebi eje Nwụkpaka ha ekelere gị ekene otego mgbe gị n'oge uche jebe anyị na-esi na mba anyị na mba anyị ji okwu eme okwu onye jiri okwu m okwu ọsịghị were mmanụ ụtaba akwụ eke ndị agha eburu nke na ma nwatakịrị mmanwụ anyị esonye ha n'ije ije na-alara ije anyị nwere eje na-alara ozuo anyị ga-ejere ije lara ije ya agaghị eme anyị n'udo anyị abịago bịa tiri ogwu obi onye na-egbu ngwu na-egbu na nkịtị ọgbu ngwu na-egbu na nkịtị onye ike na-egbu ngwu na-egbu na nkịtị anyị ekele gị ọ ga-aga Kenneth nwoke ọma okorobịa aka agbọghọ mma okorobịa na-elele elele ọgaranya ji ego eme ọjị dịka mara onwe ọgbadara mma oke bụrụbara na ha mkpụrụ na atị edịgo nrugo nwere ngalaba ji n'aka dịka na akpatịka na mmadụ zapụratụ mmanwụ jụrụ gị Kenneth obi Nwụkpaka biyo Udeze biya ọnọ n'obi biya ọ dị n'iche dị obi nne egwugwu kelere gị ekele akọtakọ gbagburu anyị ka ọ dịbazi ya bịanụnụ ogwe dị asa Yo,